UMUNWANYI OBIDIYA Chineke nara ekele egwu ndị ọma egwu anyị bụ egwu ure anyị bụ UMUNWANYI OBIDIYA IUD Women Win Dublin egwu anyị bụ egwu ụmụnne anyị nwere ejima anyị pụta ụzọ ndị ọzọ esoro anyị n'azụ ọ bụ ome
Ndị
Ladies and gentlemen, we can do better than this. Can we please give them a standing ovation, please, ladies and gentlemen? A standing ovation, please. They deserve all the best, all the support. I can imagine the time, the efforts, the energy, the drive that has been put into this. And this is a quality, efficiency in action. Thank you very much, ONYENDU, EBERE, ONUOHA. Video.